Igbo bụ Igbo ekene mụ no Igbo nema njem ọnụ. This video, achọrọ m ka ị nene this video because this is my first time na for somebody very intelligent. First time somebody na-apụta ekwu okwu kwuo eziokwu n'ihe na-eme na North and ọ bụkwa nụrụ onye Muslim bụkwala onye North. Nene this video. In southwest Nigeria, the incidence of poverty is 20%. In the northwest, it is 80%. The northeast, it's 80%. Why is it that the poorest parts of this country are the Muslim parts? Why is it that in a state that started Sharia in 1999 is not the one that is the most educated state? In fact, how come that in that state in 2017 only 24 children got 5 credits in secondary school? How do we define Sharia? How do we define Islam? Illiteracy? Malnutrition? Children on the streets? We have to ask ourselves. And we can't ask those questions until we begin to understand through usul that you have to live in this world well in order to serve Allah for the hereafter. For Islam to prosper, we need educated Muslims. We need Muslims that are not begging. We need Muslims who are standing on their feet. Believe me, if poverty continues in the north, Islam will disappear from the north. Poverty can lead to disbelief. These children that we see as al-majiris and we laugh at them and we treat them as victims, somebody will just come and pick them up, put them in a school, give them medical care, and convert them to another religion. And they will do that by the hundreds and the thousands. So, what we see on the street is a product of bad economic policies and wrong priorities. These children are not criminals, they are victims. What part of Islamic law, what verse in the Quran, what hadith of the Prophet allows a father to give birth to a child and leave the child to go and fend for himself? Where? Amalom this man, honestly, anything that has to do with politics, counsel it. Because I don't need something that will stress me mentally. Because Nigeria politics, it's where she gave you on the will be that kind of thing. More I like him, and this man, I don't know him. I've not seen him before. Even all these not nice politicians, I didn't pay attention to it, but Yoku is what got my attention. Ostina, good Ageshi, we Muslim. The Muslims Gano, Umuha, Imagondi, Amamodesha, Ginawana, Lajila, Kogina, Mumia, sorry if I did not pronounce it well. Then Hana Mumwa, now pushing her outside, Kane Jaya yo. Another thing that pay Imago the thing where me well, what's that now? Is only 24%, or not 28% of Abia State of children be with the credit or the credit na their school. I don't know what is wrong with our our mothers, none and not. I don't know what is wrong with them that now they feel free to more push one outside hana guy yo. If we Iga Lagos today, Kirikiri Maz Nerube 5 years, and now na main road now the mothers don't even care about their safety. That this insecurity na hand. And some of them may show that needs goalie.
some of them esi otu ahụ na-ezukwa ori. Ọ bụ na ịdị careful, ha bịakwute gị na moto. O nwere nke bịa yọọ m ego one certain time nche ịba moto, nse ya shift this boy obele nwa o wee bido kpaliwa m with Hausa. Ndị to na di moto ya walipụ ọsọ. Ụfọdụ ka ọ ga-abụ ha yọọ gị, ọ bụ na ya ha kpaliwa gị. Ụfọdụ ezogo oli, ụfọdụ bụ ọ ga-abụ isi ha n'iwe ha agakwala ụwa ha o. Mana these children are children that need care from their mom, from their father. But instead of hear her that fatherly love and motherly love, isho ya ikwa ya. The other time na nsi from my ebe na lubolu before na apụta ka mba moto na ebe na aga. One woman, I overheard one woman na somewhere that na ọ bụrụ na ịyọta ha ego today na ịma nlikwe nni. It's like na the baby na egwu egwu. Ifu obele nwa na agwa ya obele nwa o. Yawa na ya ayọ. Aka ya n'incha bụ ring ka o ji kpoju aka ya. Wee weli tattoo seju ahụ. Welu earring tụshisha wee nọrọ na main road na ya ayọ. Ọ kpọrọ ntị na mụ akpọ ofu ntị ka mkpọ. Mana ya kpọrọ ntị na abụ na mgbadata. Boy bụa n'elu and all of them with earring. Wee tiekwe n'onu. Weluzie datin kpuchie half of isi ya. Welu tattoo see n'aka. Akwa ndị pụtara ya ayọ. Some of them ga-etukwu outside na ya ayọ mana ha wufute their phone ha na-use. Ị na-ajụ onwe gị ọgịnzi. Ọzi ndị ayọ bụ ya n'eziokwu. Some ga na-use phone that you cannot even buy. Not it's high time ndị North ga-ebido kịta anọ na-push education. I don't know why they don't like it. Kezafia ịga school. Amamieme na da some of them ada like ịga school. Majority of them, 80% of Northerners are not educated. 80% of them na suffer. 80% of them on a main road na ya ayọ, which is not right. You don't supposed to be. These children need care. These children need love. They need to be in school. Ha need to go school. Ha need to do educated. Hamalu what and the mothers ndị North kwesịrị ike iti ya ọ bụrụ iwu. Ne how many ga-amụta mụọ nke ga-azụ. Anybody afụrụ nwa ya outside imago nekwe put it as law. That is why I do na Nigeria kita anọ we ma how many I dey na this country. Afụchi ya na asị gị na I dey 100 million, I dey 200. No, nobody know. Ke the last time agụrụ mmadụ on na this country. Ke the last time. Days are gone mgbe a na-eje state by state, house by house na-eje agụchicha ndị mmadụ ọnụ. If you're not saying 200, we are more than you may expect. Not alone. Ima how many people not in the north day? Ima how many in the north east, west? Abia state by state. Okay, I say KJ Nasarawa, KJ Lagos State, KJ Bini, KJ Nka, KJ Nkozo. Ima how many millions of people not at that place? It's high time you take education serious in the North Kanagwa. I saw one lady, oye not to putakwalo neku that kind of thing. Instead no kama, they should start speaking up. They should start obuye na amunwa na push outside kumuta. Then oye nke tonite ojojo inande na atomadi. Oye nke tonite ojojo ino buebe. Because no mego again, owe ne take, owe na say okay, yi ne mado kuma, owe father neba, mother neba na caution ya. Hancha no nilo na agbanilo ịmụta ụmụ. Some of them ga-amụta 20 children. Ha mmadụ afọ anyị nụrụ nwaanyị nụ nke mbọsa anọ bụ na emere unu free wedding. Afọ mpapa na-asị na ya anụgo 3 na another free wedding bịakwa na ya ka ga-anụkwa another one. Okwu onye rugolu 60 years or more than self ezia self na adashishi adashi. Na-ajụ m ụmụ niile mụrụ ezugo ha. You don't even have money to marry you. Oh ya mere iji gawa this thing gawa free one. Then ụmụ nke mụrụ amụ ka ebe ha nọ. Some of them ada amachadị afa ha. Ada ihe ama bụ just na ha mụrụ nwa.
You don't take care of your children. Some of you don't even know your children's name because na ebuka. First child, first woman we get more 6, second are more 10, third are more 4, fifth ụfọdụ na-anụcha nụọ 7 wives, and all of them jiche nwa ofu. I remember mgbe nwe shop, one boy nọ na-ebe akwa, ịmago akụkọ na-ebute akụkọ na mpia nụrụ nwanyị more than 6 wives. So nia ụdị ya nọ ya amachalụ afa siblings ya, that is step sisters and step brothers, and no also ofu, that is second wife bi ya matu ụmụ ya, mana other ones na ya ma dị ni amala afa ha ka ofu mkpụrụ. And the man awugokwe now no okay fu some ụmụ nwoke na anụ more than one wife, ọ na-abụ ha nụcha ya, some of them 80% or 90% of them na-ebuzo awụ ha wuzie ụmụazị na na-emezi ihe sọrọ ha, then ndị mma ha a na-azọgharị property agagharị because ọ bụgo a ịma hafunu ka ịmache ka nwa gị gbala aka. That is the disadvantage of ịnụ nwaanyị ịbụọ. So I love the fact that na Northerners na ha ebidogo na speak up. You people need education. You people need education more than anything, because I be na this country Nigeria on do not be na aga, as in 80% of them agalocha, and the work when ihe ha na-alụ. Oya mere abịa ndị politicians say we do name ihe sọrọ ha. Onye nke mbosa bụ unu ka mfula na-eke with 1,000 naira note, unu 500 na 1,000 naira note inali aje vote. Mmadụ abịa akwifu during election ichi wete vi jewe not na ọ bụ na ichi wete this thing, because ebe a nke ọ ga-abịa ịbịa ihe ha pure water ha nalụ gị vote olu gị, as long as na ihe ha dey care about bụ just that ihe ha ga-eri that very day. Future ha chọzi ịma ụmụ future, their children's future, they don't care. Please, my Northern brothers and sisters who need your education, I'm speaking up for you people. As for me, I'm speaking up for you people. Your children need care. Your children need to go to school. Your children need love, fatherly and motherly love. You people need to stop all this ịna-abụ nwa ka ọkụkọ. Ọ ya ka nsị ka m weta Igbo ndị ọma njem ọnụ ka emesịa na ọ bụ na video a na-like ya, biko kirikere maka na like button, share ya, comment ka emesịa.